Bia biko. Bia. Warning. Biko. Ma bia na bia. Bia ba. Bia. Igbo. Why? Ma biko. Biko ihe njiri kpọgụ ihe ụgbara dị ihe ọdọ. Ọ maka hụ na drọs m ndị mkpasara nga. Eji m Chineke yọṅụ. Buru oche pụta nga ụda n'ọga. Buru ọdụ nga ụgba n'ọga nga ụgba. Anya gụtọ na drọs m. Ekwekwala gị ta igwu kwa maka ụmụaji a na-akpa akị na-akpa nkwa aga hụ gị nga ha nwere ike ụgbapụta nga kụrụ otu kofuore m ihe biko nọrọ nga ụgbọ a ledere m ya anya anụ ebe m chọrọ ịga fọm na-abatala ya ka ọ gị chịrị ya ote egbe eluigwe gbaji akpa gị ọnụ gị ahụ egbe eluigwe ya gbaji ọnụ gị ya wụ onwe m ahụ ọzọ m ga-eruni mpara oche bịa duo anwụ lema ịba dọrọ ọsụshi gị uwe otule ashị ka ị lechara ije ego anya shi mbịa legide na gị ụwa kpachara anya gị o kpachara anya gị akparị mana m o kpachara anya gị ọkwenụ na ya ni elekwere mkparị nọ n'ihe m kwuru nga ụda ọwụdị ihe nne kwesịrị imere nwa ka m sị gị mee gị ledere m drọs anya ọwụ mkparị drọs n'ime ego ole m zụrụ ihe ma ọrụ na-ara n'ahụ m gị bụrụ oche nọdụ onye ọgwụ nọdụ mgbe e kwuru ya n'akwụkwọ nsọ n'akwụkwọ akwụkwọ Job o wee sị mgbe Kraịst nọ n'elu ebe Kalvarị ya sị nne lekwe nwa gị nwa lekwe nne gị o rule na omume lekwe m nwa lekwe na aṅụ ọ bụrụ ego ka m sị gị dewere m ụgbọ mma ị ga-ewere ị ga-afa gị anụ uwe ara gị bụ aka ya n'isi ehe atara gị ịkpọga na akwụkwọ nsọ ahụ ọnwa akwụkwọ nsọ ahụ gwara gị shi onye Chineke na-enye n'aka wụ onye na-enye n'onwe ya aka akwụkwọ nsọ ahụ agbakpashikpa gị ọzọ shi gị sọpụrụ nne gị na nna gị ka ụbọchị gị wee dị anya n'elu ala ahụ Chineke gị nyere gị ọkwa akwụkwọ nsọ kwuru ya ụwa kpachara anya gị nwa m o kpachara anya gị akparị mana m o akparị mana nne gị ọkwenụ na ya ni akparị mana mụ nwekwe mkparị go otu isi ere m mkpa ka drọs na siri ere m mkpa drọs na ọrụ na-arụrụ megide arụ n'ime onwe mgbe ahụ m bịara mee ka ọ dị nkeli somehow ọ drọs ka m na-eji ejinala onwe m down rie shi ahụ rijuo ọnụ gị ahụ ihu ụkpọ ọrịa idomere ihu ịṅọrọ ịṅọ atanụ gị nwambashi ewekwuole m ihe m kwuru ihe ọla mere emekwe otu abụọ atio nnọọ ise isii ihe ọla mere drọs ọkwa gị ma igburu m n'ụlọ egbuo gị ọkwa gị ị ga-ewere n'ekwentị gị gaga akpọ ndị na-arụ gasket ha chịrị teepu ha bịa bịa meshọ gị ebe ọwụsọ ekwe chọọchị akọọla ndị gịnị ndị gasket itibọrịbọ chee skuul gasket kama ị ga-akpọ ha kasket onye ya bụ ewu ịhụ na ana m enye gị
ọnwa ọgwụgwọ ọnwa agwụ ịkpọta nwoke ga-alụ gị ama egbu gị ị ga-agwa mma m dị ọcha ka dị m oji kụrụkwa kụrụ anụ mpam nwụrụ anwụ ọ na mgbalaga aka gị mkpọrọ gị ahụ ewu tụtụrụ mekọp te everywhere te mekọp ihu gị niile na ọ dị mụ na gị na-azụ n'azọ ewu nwụrụ ka oge nsogbu adịghị ya megbu gị igbu agadam read my lip agadam alụ dị any house agadam eme gbawala lọdị gị na onwe gị kwan anụkwara m akụkọ gị na umere nne m na Anambra mgbe m gara holiday na Anambra anụkwara m akụkọ gị anụ gị na onwe gị lụrụ dị n'oge anụkwara m sọfọ ntị fibroid amị aghụ mkpụrụ n'afọ ọkwa nna m bịara bịaba bel ogo art asị lụrụ dị n'oge ọgada awụ naanị ọ maghị amụju olu ụlọ ọwụnụ nna m ọgwụ belụrụ gị art akụkọ ya hakwa n'elu azụ agadi nga aha aga ifere nna m sef akụkọ ka ihe ha n'ọchị anọkwara m sọwa onye anwụ nna m gara nsukwute ala niile nga nna m na-aṅụ anwụ edehulalo nna m ehulalo omenụ gbanga lọdị ile m anya lene m ma ọwụladụ kọntọs m nụ ka onwe nwoke hụrụ kọntọs m ga-just ham like that nwoke shetai ma ọkwanụ male ma USA alakịrị m ha bịa lenye ha na nke ndị male na-eme traditional wedding ha na-efelije ego elu m si ka ọwụ mmiri odudo ka ọwụ na ego uwe ka ọwụ ndị tai ha ebulalioronu gị azụ ga atawa aza ha arụghị mma ndị USA ụkwasị eji ha efe ego ọnwụ nwere otu ihe ha na-eme nna like anaghị eteki ihe serious yesi ya kwe ịmakwasị mma gị anwụọla ya sị wow yesi nna ya anwụọla ya sị wow makwasị ọ bụrụ na niile anwụchara ya sị I know ekechara m ndị bịa ngaba chọm ụlọ dị any house enwe m ike Hello? Ya? Ele ihe o. Keke m na-akpọkọ gị na-agaje gị. Ngube shi kpọrọ gị zero ụwa. Kete kpọmkpọm. M mekwesị ka m tiri gị nwa polite insult, polite admiration. Kpọwa gị zee gị na-agaje gị. Nwere ike iwetu nwa gị ala ka Chineke ji aka ya bulie elu. Gị na-ahịje gị ọkpụ ọkpọ na-ahịkwa ịma na nwa nga ọ gbara afọ ọ bụrụ si Chineke nyere gị ọkpọ tụọ nyere ndị ọdọ nwa ọrị kọrọ ọkpọ o jiri jaga mma gị na-ahị ya si ihe kwopụ ya ọbụtụ na-ahị gị ọkpọ hiji ukwu gị kọrọ ụwa gị na chi gị agha gakwa n'ala ụmụdịrịkwa ga ahụ ihe ọkpụ demere ụmụ agbọghọbịa ebe ndị ụmụ agbọghọbịa imirikịta ụmụ agbọghọbịa n'ala ụmụdịrịkwa ote debe ha childless ya bụ ahịga ọkpọ oge ruzie mgbe a ga-amụ nwa asụ ọkpọ ahịchie n'ọkpọ ya bụ ihe ahịtara na agbọghọbịa gị na-ahịje gị ọkpụ nwere ike imelu nwa gị down ka m na gị na-abụ nwike tikọta aka pishie nwa obere future nụ fọla gị forward achala m ka azụ tai ihe mere na ị gị lee anya ị ga-ahụ so kapịlarị m na-aga awụdukwa otu kapịlarị m na-aga awụdukwa otu anụ taa họrọ gị maka asụ Job 13:30 mkpara agaghị dị n'elu ụwa ọhịa ikwu akparịga m ele ihe na-esogharịrị m n'ukwu ka nwa mkpi ọgụda wọk chama akwụkwọ gị akpọghị ụwa gba ọtọ ka ụwa su uwe emere elu emere ala etere ji etere azụ agịdị m alụ mmadụ ọrụ ka gị nụrụ ihe m kwuge ma nwa ihe ọzọ ị hụrụ n'ahụ ma ị ga-akwụgara ugwu lekwenụ kọntọs ị gaghị aghọta ya takwanụ gụta anụ ọhụrụ gị ama ndị na-aghọta kọntọs makwana ndị na-aghọta ya na echeghị m ndị kwalifayas ndị sọka ndị dijitalụ ndị m na-eche ọwụrụ ndị ọrụ ka gị n'otu na ịrụ
On them chege. Leko mutaji begi. Apishala. What a branda. Different places. Ndi Istanbul. Ndi Malaysia. Ndi Thailand. Ndi Amsterdam. Ma ndị Onitsha South, asị m Onitsha South, ndị South Africa, ma ndị South America, ha pụchicha, ma ndị USA. Chai! Wow! I know! I know! Ị gụda aghọta, I know! Ebele m akwa gị na ndebe ya n'ozi. Elele m ga-anya ote were anyị ime m ote ngide ihe aka mgbe na-asị dị nwa na so nwere obi ebere nye ya ezumike o dị nwelu m ọwụ ezumike na obi ebere ka m chịkọtara abụ ote were ebonwe ya na ndụ m legodo ote iri ote iri ugbu a ka ị na-eche echege m ndị Ijipt echege m ndị Sodom na Gomora echege m ndị ọnwụ ike na ndị Igbo ozu ma ndị Apams ọ ndị ichegede ụkwụta iri ụkwụ anwụnta gị iji agajege a na-ero ero ka ị ga-eji aga obodo oyibo dị ka m gwa gị ọ kakwa gị mma na ishiri ngwa ugbo apụta mee m accept mụ na gị na-abụ anyị ejikalala aka ọnụ mara mara ihe anyị ga-emechapụta bifo ndụ gị agwụ maka ọwụrụ na ile anya ịma na oge a na-ahụdụ ya wụ oge ọ na-ahụdụ Anya ma gwa nga etere ngwa etere nkwụ agadam alanga read my lip I wrote to lip agadam alanga agadam ebere ga eme nne m go enwere akpa na ịnya ị ga-anya gaa na-akpa na otel nyere ọnwụ go ị ga-anya gaa na-akpa na otel otel bụkọrọ monopọt ka obi otel na-agahụ gị alụlụzi ọ ndị si na aga na-ere ero ọ jari egwu ahụ akpọ akpọ ọ Mike West ka ị na-ege ele ha bụ m ị na-ege ọ Mike West ei oke Shoki ele ndị gịrị zere ụwa ime ọwụ music ihe na-achacha ntụ ọ dị ka ọwụ ntụ akịrịkọ ya dịkala logo n'isi isi ka ama na ama mana o mere udu nyọnyọ isi mmiri wọta bịanụ bulu nne o ọsụ bulu Isem? onye solo kwụrụ n'aka erikọ ideri ei nwoke ọcha anọ m na nke nwaanyị ọcha ebe zere o terele ei elu mmiri mmadụ na ọ dị nnọọ nwa lọrị etu ọ na-atụ fụrọfụrọ ka gị otu na mbụla ka ọ dịrị elu ewu ezinụlọ ofoke ọ bụ ede ezinụlọ nwaanyị na-anọ nwaanyị ụmụaka naanị ihe ọwụta ezinụlọ ya ri ebe ewe ịgba ei ewe nne mmadụ akarị
Oh. I see there, you're men. Oh, what can't Couldn't shoot a Jeremy. None more one nudge body. Oh, yeah, you're not on black. Hey, what can't What can't I'm gonna show Tyler Mele. You're going to take it, the wood. A drembo. Hey, you're walking a walker. Magoma ko face into you. Bali. Okay, me pay mama puts. Oh. One ambulance kege jebu malangata. I'm going to go. Come on, because Bambo will let the attack and not the man. Oh, man. Huh? Management come in. Just me. I do that like a sogamona. Oh, ma, thank you. What do? Baby, baby, can we go to our side? Because I also come on, I'm gonna go to our side. I relation. I relate also. On your baby, on your to our side. What an album! We not going to the same capillary. When he never did, he can go in the Quiriella. That's Chino Bitter. What was his son? You will keep me hot, woman. You were temporary bend on my catching a kid that I like him. I'm not like that by them. Let me name. Any have it, what Rooney? Who eat 10 minutes and Gabiara. You don't want to number and go, well, one more time, Melo one town, Bianca, not around. I want to move about the woman. Oh, 10 minutes negotiating. You don't want to them. You move over them Gaga for curing. Macayan and Gabi, Ralon. Who show me them? Show them nonsense. I'm Moja. Don't let Mutaji begging. I'm Mutaji begging to Malay. The Malaysia, hello, too. Get lawyer gun over it. That's a lot. Yes, I am. You're wholesale. Or took Hannah to such a wholesale and the Mahadum, no Bijushanimia. I put wholesale. How her dead. You don't go. I got county. One eh? What can I share to Gaga let hand? I bought the share to Gaga let hand. But you were sharing one mapa. Gaga let hand. Your joke was so what I'm going. No money is going in it on the Quagon. If you can't get Federe. Get in my water. In my capacity. In my country, not get you. In my country, not arrange a woman, Mugaga. Even again, I'm Aka, and they couldn't in the Yarek and negotiate in everybody. But let's hang around boy, American, no features. Ndianga, they made so more you would let him nation papa. Then I know one day my hand and other legend, man. Then I want a minute to get one name my thought. No more the apple, no more the apple for Paga Capo. Hi. Zero. Zero.
je ma n'ebe ahụ leje masị agabekwa m idupu enyi m nwaanyị dị olu na-eji ele m nnọrọ dịsị onwe m oyi ụmụ ndazere ụwa mgbe ọbụla enwere dị enwe na ọwa oke m anyị na ya were nnu mere condiments akara ya mma mụcha m onye ara enwe ụmụ akara ya mma ụwa gba ọdụ ele ebe ijere ke m rụrụ ele ebe ijere chọrọ hụ mbịa m ebe ubi mana kwacha nne gị ama hụ na ubi arụgo ọrụ gị si gị bịa chọ anụ m ebe ahụ o nwekwa n'ebe m kpọsara ahịa ishi na gị ji ma nna ji ilegide na m ahịa m kpọsara ụlọ ahịa m ụwa gba ọdụ ele ihe garị ele ihe garị nwaanyị asị m n'ezinụpụ gụzokwe sikwa m n'ezinụpụ maka Chineke bụza ha onwe gị n'ezinụmụ bụrụ onwe gị na bụpụ onwe gị ngwụ na nọ m yakwa m jiri bago onwe m n'ime ụwa gbọdọ isi m nne gị m bụrụ ozu onwe m ifufu ula gị ụwa gbọdọ hei agala ebusa ahụ dụrọ mana na m moto na-agba agba maka chukwu ị ga-ebupụ onwe gị n'ezinụmụ na nri a ga-elu m kwọrị ahụ ụwa gbọdọ enwebeghị ihe ịhụrụ ị hụrụ ebe ị lechara anya shi ndụ gị ha ga-awụ mmanụ ahụ kpapari akụga gị ọkpa ịgarị ka ike abụghị ọkpa ịgarị ga ebe iwe onye ije masịrị gị onye ije nnọọ garịma ike ga-agbụ gị anụ ọhịa nwụrụ anwụ onwe ihe bara uru ya nụrụ ụmụaka ibe gị nọ jee ozi bekee pa ego apaala nne m ndị ka ị na-ala bekee para ego nwa paala nne m mee nne m obi ama anya mma mejie nne m gị hụ nne m nwụfụ ayarị mma ụwa gbọdọ gị chahe gị kere anwụ garịma onye ije garịma onye ije nnọọ akpata ego onye wụrụ kpekpe ha akụ nneọma kpekpe ha gbọọla kpata ego ime ihe a na-ara ha akpata ego ime ihe a na-ara akpata ego echere m isi iwu nne m na ịhụrụ m n'anya ọ bụrụ na ịhụrụ m n'anya otu i siri kwuo gị mere ihe ndị ele ihe ma na-eji eme enwe ego onye umengwụ ele ihe mara na ọnwụ mgbachi ike mmụọ agbachiri ha ike nwafu ụtụtụ nwaba anyasụ nwafu anyasụ nwaba ụtụtụ nwapa ala nne m ego mee nne m ihu asa ya ihu arị ya mma ka gị wuhi ikere anwụ fegagama farịma ufere ọ bụ hụ ikere o nwere ha ọzọ ikere ịhụ na ya ihe hụrụ m n'anya isi na ịchọrọla gị ihe nọ nga na-akparị m akparị hụ oge m eme m asọlt eni haus ọ bụrụ na ị hụrụ m n'anya dị ka nne hei iji bie ihe niile na ị nọ nga na-ekwu ọ gị wuru onwe m nye m ma ewure ego gwụrụ ọgwụ ego ma ewure ego haziri ihe ọ wote ndị hụrụ mmadụ n'anya na-esi eme Jizọs Kraịst ọwa udo o siri nwa ọnụ ụwa ọnwụ n'elu obe ọ bụghị na ya nọdụ maka akụkọ ịhụnanya na ọnwụ ya ise gị ji nne gị agba ọgwụ ego nne gị ka iji agba ọgwụ ego wa gbọdọ ole hei o nwekwara ndị na-ebia ụwa gbọdọ isa gị ga-eji nne gị agba ọgwụ ego a ga-eji nne gị agba ọgwụ ego hei ụwa mee